ee chukwu okike abịa ma ya ekene chukwu okike abịa ma ya kene chukwu kene chineke kene iyi ukwu kene iyi nta kene anyanwụ kene agbara kene enu kene anị kene ogbu kene mkpuke kene ọhịa kene ụzọ kene anị kene eweri ana n'ime. Ọ bụ n'isi maazị Nnamdị Kanụ ka anyị na-ekpere n'isi ya n'ụbọchị taa. Maazị Nnamdị Kanụ ọfọ ogologo ndụ ka anyị na-agọ n'isi ya. Ihe akụ aka ihe nwe ihe agbasi ụkwụ ike na ana ndị dị ndụ. N'ụbọchị taa ka anyị na-aga ọfọ ndụ n'isi wee na-eti ọwọ naanị na ọ ya adịrị maazị Nnamdị Kanụ onye isi ndị IPOB ọ ya adịrị ya mma na Eke, dịrị ya mma na Oye, dịrị ya mma na Awọ, dịrị ya mma na Nkwọ. Chukwu okike abịa ma nyekwuo ya ike nye ya ume o ji wee na-ekwuchite ọnụ ụmụ Biafra niile ka ị borie ụzọ ka ị kpegharị azụ ka odo bido n'isi ya ka o nwee echi. N'ụbọchị taa ka anyị mesịrị ya a wee were ebune na egbene wee na-ewe chie na ezumezu mmụọ nya na anyị nru n'ụbọchị taa chie arọbụnagụ ya ikengi ya okike ya na oje na ọnụ ya wee na-anabatara ya n'ụbọchị taa wee na-enwe ha nru ka mbori ụzọ ka mkpegharị azụ ka odo bido rie dịka o si kwesị. Ka anyị mesịrị ya a wee tiko ndị ichie Biafra niile ezumezu ndị ichie obodo Biafra niile zalụ ezumezu ndị ichie Biafra niile wee were ihe bụ ebune na egbene wee na-ewetara unu gbasara maazị Nnamdị Kanụ kumbori ụzọ ka mkpegharị azụ ka o jebe ka o jere ọna maka ọ na-alụ ogbo n'aka nri ka ọ bụ na mma ogbo n'aka ekpe ka ọ bụ na mma na ọ dịgo maazị Nnamdị Kanụ na mma n'ụbọchị taa. Ka anyị masịrị ya anyị wee na-etiko ezumezu aja ana niile dị na ana Biafra anyị zodoro ọkpa aja ana Biafra niile wee were egbene na nnekwu wee na ikenga ewu wee na-ewetara unu kumgbe maazị Nnamdị Kanụ ụzọ kpegharịa azụ ka ọ jebe ejebe ka ọ na-agba n'ọnwa Chineke ka ọ bụ odo bido rie dịka o si kwesị udo chia na akara ụwa dịka o si kwesị ọ jebe ka o je lụọ naba ka ọ na-alụọ ji unu aka unu kụ nke agha alụ ọbịara ihe egbuo onwe ya. Ka anyị mesịrị ya anyị wee na-atụ ihe bụ egbo ọnwụ ike na ibe ibide ihe ọbụla bụ ọnwụ ike ọbụla ya bịakwutebie ma ihe ibide ihe mberede ya bịakwutebie anụ niile dị n'ụwa ka anyị ji wee tụọ ya bụ egbo bee sọsọ mmadụ a tụrụ ya bụ egbo na Eke tụọ ya na Oye tụọ ya na Awọ tụọ ya na Nkwọ tụọ ebe Ure tụọ ebe Ngene tụọ ebe Ahụ tụọ ebe Ogwu ka o jebe ka o je lụọ naba ka ọ na-alụọ ogbo n'aka nri ka ọ bụ na mma ogbo n'aka ekpe ka ọ bụ na mma ka niile bụ ihe ibide ma ihe mberede ghara ịbịakwute ya ọnwụ ike ghara ịbịakwute ya. Ọnya ka anyị na-ekwu n'ụbọchị taa wee na-eti ọwa n'ala wee tikuo ezumezu Biafra niile wee wezi ọdị na mmụọ wee tikuo ezumezu Biafra niile ezumezu ana Igbo niile ezumezu ana Biafra niile kwee ka usenye ka ụnwanye waba ezi n'ụbọchị taa mkpe nya bụ ekpere kụnye ya ike nye ya ihe akụ aka ihe nwere ma ogologo ndụ na-arụ isi ike ka ọ gbasa ụkwụ ike na wee bụrụ na-ekwuchitere anyị etu a kwuru ka ọ ya dị na Eke dị na Oye dị na Awọ dị na Nkwọ yara ndị niile na-agba mbọ ka e wee nweta nya ahụ Biafra ka udo bido ha dịka o si kwesị. Ezumezu mmụọ ọkụ na unu mmụọ ọkụ na mmụọ nta ka unu unu ichekwu na ichie nta ka unu unu ọ dịgo maazị Nnamdị Kanụ mma n'ụbọchị taa ọ gbasigo ụkwụ ike na ndị ndụ etu a kwuru ka ọ ya dị mgbe niile ebi ebi na-agba Chukwu okike abịa ma ise ọ ya adịrị gị na mma maazị Nnamdị Kanụ ọ dịgo gị na mma n'ụbọchị taa ise.